John Bosco bụ onye Akwaeze dị na Anọcha Local Gọọmenti. Ọ sị na oke na-azụ nwa adịghị eri azụ eji isi ọnya. Oke na-azụ nwa adịghị eri azụ eji isi ọnya. Oke na-azụ nwa na-akpachapụ anya n'ịlụta mgbe ahụ oke na-aga n'ime ọfịa ewi na-aga n'ime ọfịa si ụmụ ya bịa ka ha chọfa ya eri ka wee baa n'ọhịa wee na-achọgharị nri chepụta ụmụ ya fụọ akwụ wee ga ka ha taa akwụ ahụ chelụ na ọ ya-adịbụ n'ọsụsọ ụmụ ya chelụ ọ dị ya anya enu ọfụha nkwụ ọsọ ụmụ ya unu atakwa na akwa n'unu taa akwa na ọnya ga-ama unu n'ọnụ na akwa ọbụla chaa na ọdọ ata bụ ọnya ka eji wee si ọ nwụrụ nkwụ dị n'ebe ebe akwụkwọ si wee bịa n'ọdọ ebe a unu ata na akwụ na akwụ chaa na ọdọ ata bụ ọnya ka eji wee si na nwụrụ osi nkwụ dị ebe akwụkwọ si wee bịa bagedesịa wee atakwa ya inu a wee ike si na ndị Igbo oke na-azụ nwa ada ata azụ eji si ọnya. Otu nkụzi na obodo n'ime ha nke bụ na ọ nwere mmadụ adịghị eri maka ife na ebe a ga-eri ya adịghị mma. Nwere ezi na ebe a ga-eme nwe ebe anyị na ihe a na-agụ mana ifekwere ibi ihe aghọtacheghị ime ihe aghọtacheghị iwu ihe iwu ike ime n'ime ụlọ bụ onwe ike eme ya n'ebe nduzi mana ime ya ime n'iru ọra ga-afịa ahụ ime ya a ga-aghọtacheghị isi nna na maka ịsịkwa ha wee ṅụ nnọọ nkwa na ebe dị kaba na mụ na ụmụnna abụghị oke na-azụ nwa na-eri oke na-azụ nwa eri ihe eji isi ọnya na ma chọghị nnọọ ka ụmụ mfụ nke na-aṅụ nkwụ ifugo ọ bụrụ ọsọ ya yi ọ kara ime ya bụ ihe mana maka izikọta atọ n'ala ụmụaka ezigbo ajọ ụkpụrụ ọ ya ha eme ya bụ ife ọ na-egosi onye na-eji onwe ya aka nke ịba bụ na n'ọnwa ife ahụ ime onye ọbụla dị ndụ na-ekume nwere ihe ọ na-alụkarị n'ezi ezinụlọ ma obele nwa dị obele ma okorobịa ma nna ọ pụ ha na ife ọya apụta ọ bụrụ na onwe okorobịa na-awalụghị nkụ na-awalụ nne ya nkụ irupụ akwụ ọdara akwụ niile sọchapụ mana nwezi ọ na-alụ ibute nye olichacha ihe niile sọzi ọ na-alụ nwe ihe ike ịwa nkụ na ịsụ akwụ na igwu anị ma isitekwa anya ji ọrụ ugbo ọjụ iche na ụlọ naba mgbe ụzọ ga-eje ọrụ oyibo na Lagos ife mara na ịsụ akwụ abụrụ obele ọlụ ifu na ịwa nkụ ịwasịa isi awọba gị ọkwalụ mgbe Sọnde be m ya ha onwekwa na onye abaghị uru nwee nke na nwe uru ọbụla na-aba kama na mmadụ niile maalụ na o siri ike mmadụ maka ife na o siri ike ahụ o nwere ụmụ ha na-achọ okwu n'ụzọ onye chọrọ na nwa gị okwu o jee gbaa ọgụ nụọ ọgụ dị n'ime ihe maka ifie onwezi onye na-emetụkwa ụmụaka ya aka n'ụzọ olee ofu mbọsị ọkọfara ihe na-anụ na akwọ njebiri nsogbu wee da etinye ya nke etinye ya nke ọzọ ọ bụkwalụ mgbe oke ezo n'obe m nkwa onye na-akpatụrụ ndị aka ịfụ na ọ nwere uru onye ọbụla na-aba n'ihe ọ bịazịa ibụzalụ nna ma nne wee fụ azụ eji si ọnya wee jee taa ya ọnya wee maghị onye nwe ọnya wee bịa maka oke ọbụ na ọnya ma ga-anọzi ebe ahụ ọnya nke mụ ya ọ ya anwụ mana mgbe ọbụla onye nwe ọnya ji wepụta ọtọkpụrụ ọka pịa ya naanị ọnwụ ha na ụmụ ya bụla enwe nne maọbụ enwe nna akwa ọ ji ịtanụ azụ ọ ji ịtanụ alapụta ya ọnwụ na ọmụ nwere ụmụ ịsaa